A na sign Egwu Arọ permanently. Ee, agwụrụ ga-awụtasị ụmụaka maka mma eji eleta ndị mmadụ. Ee, unu eme ọfụma. Ee, please yourself and then do the best you can of the situation, of the ceremony. You're welcome. Thank you.